Chineke mee. Chief Imo. Olee ihe bịara nga rịga ka chief nọ n'ime akwa? Gịnị ka ime gị? Abịara m ka m hụ flower ahụ, hụzie gị ka ịrịba n'ime shell. Ihe na-eme na Naịjirịa kịta, onye ọbụla kwesịrị ije aja, onye ọbụla kwesịrị iwere m bịa zokpuo somewhere ma mụrụzi anya na-eche nche. Ezoro m ezo mana amụ m anya, anọ m aka alert. Mgbe asị, "He that dwelleth in the secret place of the Most High shall abide under the shadow of the Almighty." Ọ ya dị ihe a. Bible recorded it. Oh yes. Nwaanyị gị na ụmụaka gwa gị hapụ. Nwaanyị mụ na ụmụaka, onye ọbụla zaa aha nna ya, ego anọdụ. Chineke. Ego anọdụ, agaghị m agụ agụgba agba akwa ekwe eche eche. But anụ m di gị na-asị nwa gị, "I will be there for you in good and bad." Wasn't I there? Have I not been there? Is there a day that I have refused to be there? I have always been there and I remain there. Hey. There's no way I will not kill myself. Chief Chinga. Enwesịrị kama m ga-apụta nga ụwa mebie. Chief Chinga pụta nga ahụ dwelling place ọ. Ọsọ eluigwe agba ya n'isi n'isi. The way things are going in Nigeria now, everybody should do what? Hustle and run for his race. I no go dey run every day. Give me onye ọbụla yọgacha ego now. Knowing fully well there is no money. Otu o siri n'ọba Okeke, that is how it is in Okafor's house. Everybody's home is on hungry subsidized subsidization. Agụ agụ ahụ. Sagara agara. You are not hungry in my father's house. Anyị nwere nri. Lele. Ji nọ. Just look at you. Ji nọ. You that I knows. Ihe ọ ga have before. Afọ gị na ọha go tey before. How many times do you eat in a day before? But now you have reduced it to once. Hapụga ihe. Allow me to hide in peace. Because every minute of the day, kwa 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 chief ọ na ya kwa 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 chief ọ biko chọtụrụ anyị ụmụ m agụrụ egbuola ha. Ụmụ nke m agbaala buutu. My own Hey. children have, so they have swollen up in the essence of hungry subsidy. Ihe a wee ebe m nọ akpọkwala mmadụ na m nọ na hotel a, biko. This is a very beautiful hotel built in Owerri. November 5. A hotel dị ka home away from home. Can't you see how comfortable I am inside bath eji asa ahụ? Enwere bed na. Enwere bed, bed otegbula m na bed. Don't to teach me, you talk too much. Enwezi bed and so what? This is an egg. Whoever that sleeps inside the egg, you know how far we used to remain inside the egg. When you born a new baby, I want to come out new person. Hell. I don't want to come and remain the same way I was. So that is the reason I hide myself here. Whenever I come out, I become renovated, I become rehabilitated, I become renovated and reinforcement. So now you want to go back into your shells. Lekwe go. Or go back, or I have always been here. Hell. You gotta call and over. So that I have gone back to where I came from. No leave, no transfer. Nwa gbatị n'onwe gị ka m hụ. Mgbe ị nọ n'afọ nne gị gbatịrị onwe gị. So ị nọ n'afọ afọ nne gị ka ị nọ n'ugbu. Ihe m nọ n'afọ ọkọ. Ọkọ. Ya kpuchide n'ugo. Thank you. Kwe chief.